Ewo, anwomo, egbomo, ewo, anwomo, egbomo. Gee ntị, ọ bụrụ na ị pụta ebe di na nwunye na-alụ ọgụ, ịpụta ebe di na nwunye na-alụ ọgụ, ịghọtago ihe m na-ekwu na ebe ọ bụrụ na ị pụtara gị fụ na di na nwunye na-alụ ọgụ, ife izizi ị ga-eme bụ gị buru ụzọ gbuo ọgụ ahụ ha na-alụ. Igbochazie ọgụ ahụ ha na-alụ, then gị tukwuo ha na-agba ala. Ịma na na-eme society atala aja eme gị ya, ọ dịzie nnọọ ka ụmụ nwaanyị ka a na-aka pay attention to, ụmụ nwaanyị ka a na-aka listening to abịa problem enwere ezinụlọ. Ha tinye ha na mkpu adị na-eti, ịgbara bịa ebido blame nke nwoke. Kịta anọ ekwesịrị ịbụ ọ bụrụ na ha nwee nsogbu n'ezinụlọ, ụtọ mere ogochi ga-adị ka ị na-epe attention to nke nwaanyị, ka ị na-epe attention to nke nwoke. Ịghọtago? Maka na due to otu Chukwu si wee kee ụmụ nwaanyị, once ha tiri mkpu aha, society ga-believe how much. A lot of men anwụgo emotionally due to this kind of situation. I'm not saying that na violence dị mma. I'm not saying that na nwoke iti nwunye ihe dị mma, but ọ na-aka mma ka ị na-ekpe ikpe ekpela n'ofe onye, pay attention to both parties, ka a mara ebe the problem si abịa, ka a mara onye chọrọ okwu, ka a mara the cause. Maka na ọtụtụ ụmụ nwaanyị ga-cause all these problems at the end of the day due to akwa ha na-ebe na ka ha si behave. Mmadụ ewere ikpe kperara ha. Ọ ka mma a na-ekpe ikpe pay attention to both parties. Ọ na-aka mma karịa mgbe ịgbara bịa gị bido tiwe nke nwoke ihe cause of violence. If ị ga-eme gị buru ụzọ gị gbogoro ọgụ ha na-alụ, then jụọ onye soro okwu. Maka anyị ga-anọ na society ebe ga-abụ nwoke iwe, then nwoke ga na-agba nwụcha mmanya batakwa the same problem o bupụ n'ụlọ, ọ bịa ga ozuzo ike last ebukwo the same problem bikwe n'isi. Ọrịa atizi ọ bụrụ nsogbu. Ndị mmadụ anyị ga-agba mbọ ka anyị na-pay attention to some of these things. Ọ bụrụ enweghị ọbụla ị na-eme ebe ọbụla ị nọ enwere violence between di na nwunye. First of all, igbo ọgụ aha ha na-agba na-alụ, ịtụkwuo ha ala, pay attention. Listen to only one party. Maka na o bugo so many men emotionally. Maka ị naghị ebe a mgbe ihe ha mere duto nke nwaanyị si tie mkpu ya na odochi ebe akwa. Biko na anyị ga-agba mbọ ka anyị na-pay attention to both parties. Ọ ga-enye aka ịfụ na everything na-aga n'udo. Share this video ka o ruo ọbụla aka. Share this video.